Ndebe anyị ndewonu. Ihe ọma mezuru Igbo niile, ihe ọma mere ikwu na ibe. Happy new month, obi aṅụrị ọnwa ọhụrụ a. Eji m obi aṅụrị na-asị ụnụ happy new month. Ihe na-enye njọ bụ na ọ bụ n'ọnwa a ka a mụrụ m, ya obi aṅụrị ụmụ gbagotere nke ikpeazụ a. Na ime ọnwa a nọ n'ime ya ka ezinụlọ m bịara nwụọ ọnwụ pụrụ iche na-amụọla onye dịka m. Ekele dịrị Chukwu maka nke a, mana ajụjụ m wee bụrụ eri mgbe ihe ji wee si ike n'obodo a bụ Naijiria. Eri mgbe ihe ji wee si ike na this country bụ Naijiria. O nwezi ego ị ga-enye nwaanyị o kwetara gị na ego a zuru ije ahịa ma ọ na ozuru igote ihe n'ahịa. Ịfụrụ na ịmakwana ihe a na-ekwe ngota, ihe niile garara ọnụ, ihe niile garara ọnụ. Anyị makwana ihe niile garara ọnụ. Nke bụ eziokwu bụ na ihe niile garara ọnụ, mana ka unu si etiziri anyị ịmakwana ihe niile garara ọnụ, unu sikwa ya ata ya afọ. Anyị mana a na-emezikwa ihe niile garara ọnụ, ọ dịzikwa ka ọ bụzikwa ihe niile nwa garara ọnụ eziokwu, maka na o nwezi ego ị ga-enye nwaanyị ọ sị gị na ozuru ya na oje bata mgbe ọbụla nwunye m eje na afịa nata. Ịmara ego ahụ ihe na-eme onwe ihe ozu ewere roti nke m n'ime ya ifere etichakwara m nke m up to 10,000. Ọ dịka oji 1,000 je ahịa, ọ dịka oji 2,000 wee je ahịa. N'ihi nye onye nwaanyị ego je ahịa ọ natazịa ọ gwabazie gị ihe niile garara ọnụ. Ihe niile garara ọnụ ka anyị atọ dị na ya. Ụnụ agwakwara ya bụkwa na ya mugwu